Ndewo. Hello. My name is Yvonne Mbanefo. Aha m bụ Yvonne Mbanefo. This is another one of our daily Igbo words. Today's Igbo word is ụra. Some people call it ụla. Ụra means sleep. Learn how to say it by repeating after me. Ụra, ụra, ụra. You can only learn how to say it by practicing. Some examples of sentences using the word ụra are: Ndidi etetabeghị n'ụra. Ndidi etetabeghị n'ụra. Ndidi etetabeghị n'ụra. Ụra ejidela Uche n'ọrụ. Ụra ejidela Uche n'ọrụ. Ụra ejidela Uche n'ọrụ. Ọdụm ndị a nọ n'ime ụra. Ọdụm ndị a nọ n'ime ụra. Ọdụm ndị a nọ n'ime ụra. Ụra eburula ya n'ogologo oche. Ụra eburula ya n'ogologo oche. Ụra eburula ya n'ogologo oche. Ụra, ụra, ụra. Aha m bụ Yvonne Mbanefo. My name is Yvonne Mbanefo, and this has been one of our daily Igbo words and phrases. Ka emesịa. See you later.